ndị Igbo ekelela m ụnụ. Udo dịrị onye ọbụla bụ onye Igbo, udo dịrị onye ukwu, dịrị onye nta, dịrị onye ihu, dịrị onye azụ. Udo dịrị ndị na-akwado anyị, ndị na-asa anyị gaa n'ihu, ndị na-agba anyị ume na ndị na-agwa anyị ihe dị iche iche gbasara ọganihu na ọganihu na nkwado ọdịnala ndị Igbo na omenala ndị Igbo. Ndị nke na-asịkwa na ya ma ihe na-akọ, ndị nke na-akọ okwu ọjọọ na akọmentị m akụ okwu ọjọọ banyere anyị ọ gbasara anyị. Afọ anyị na-aga ọkụ na mara ihe maka na onye iberibe na-emesịa mara ihe and ọ nke ọkwa n'obodo na ezinụlọ na onye iberibe mechara mara ihe. Ya mere udo dịrị n'ụwa onye Igbo. Anyị ga-ekwu maka na ndị ọzọ na-akọ ori akwụsị ịkụziri ndị mmadụ ihe maka ndị kwesịrị na-ekwu okwu ya na-ekwu. Onye dịrị anyị n'ọrụ akara karịrị ndị na-akọta anyị, so anyị ga-aga n'ihu. So Igbo nwe mmadụ enweghị nchọ ka nkọwa n'ụbọchị ihe gbasara asụsụ Igbo na ihe n'ịga ọfọ ma ọkwa n'ikpe ekpere. Enwe ụzọ ihe na-atọ dị mkpa nji na-ekwu na o kwesịrị ka o jide mkpa mgbe na-ekwu na o kwesịrị ka onye ọbụla bụ onye Igbo were asụsụ Igbo were na-akpọku Chukwu ma ọkwa nchi ya. Tupu nkọwa ihe na-ata ya bụrụ na ịgagwe ebe a na-eme ihe mmụọ na mbụ dịka onye dibịa ma ọkwa na ndị a na-eme ihe mmụọ n'oyibo those people that attend spiritual matters na omenala ma ọkwa na ọdịnala nke ndị ọbụla n'obodo ọbụla ị ga-ahụ na ya ba mgbe a na-eme ihe mmụọ ha na-asụkarị asụsụ ha na-asụ ihe ndị oyibo na-akpọ dialect. Ihe mere ha ji asụ asụsụ ahụ na mmụọ ha na-agwa bụ mmụọ ha ma ọ ya ndị oyibo na-asụ familiar spirit. Inwe nsogbu ha sọ na ọsọ familiar spirit na-enye gị nsogbu. Familiar spirit a mmiri na mmụọ ịma ma ọkwa mmụọ magna ka ihe mezi mmụọ ji na-enye gị nsogbu na ime ihe kwesịrị ime ya mmụọ na-enye gị nsogbu. Ekwuwe na mbụ sị na anaghị ekechi mmụọ ekechi. Ihe ndị ụka na-emesi mmụọ na-enye nsọ anyị ekeghị agbụ mmadụ aka ekewu mmụọ agbụ ihe kwesịrị ime oge chọpụta mmụọ dị ihe a mara ihe a ga-eme ka ọ dịkwa mma. So ka m na-ekwu ihe m na-ekwu ihe gbasara asụ Igbo na ọfọ na ịga ọfọ makwa n'ikpe ekpere ya na ịga na ihe dịka be dibịa makwa na ebe a na-eme ihe mmụọ n'obodo dịka onye Yoruba ị ga-ahụ na ya mewe ihe mmụọ ọ ga-abịa sụwa Yoruba. O nwere ka ọ makwa na ngwa na onwe bịara anaghị anụ Yoruba mana oru mgbe ọ ga-akpọtuwe mmụọ dị iche iche ọsụwa Yoruba ọkwenye Yoruba ọ makwa na ngwa na onwe bịara na maazị ị gakwa obodo ọzọ na-asụ asụ ọzọ ị gaghị bụrụ were nsogbu ga-agwacha ha sị alekwa hiko bịa ya rụ mgbe onye a ga-abịa kpọtuwe mmụọ ọsụwa asụ ya maka na mmụọ na-akpọ bụ mmụọ ọma and mmụọ ndị a asụsụ onye aka onye a na-anụ ị na-aghọta. Ọ ya mere ị na-ele ihe onyonyo ihe a na-akpọ na Nigeria movie eziokwu na mgbe ụfọdụ ha na-eme nke na-abụ ya mana ha metere nke nwe mma agwa na ha metere ya dịka iji maatụ ị na-ele Nigeria movie na ị ga na yarụ mgbe dibịa ga na-ekwu okwu yarụ mgbe dibịa ga na-akpọ mmụọ ga-ehụ ọsụ asụsụ ọzọ ọsụ asụsụ ya asụ ya kpọọ ya incantation ahụ na eme mmụọ na-akpọ. So mmụọ ọ na-akpọ kwesịrị ka ọ kpọọ mmụọ na-asụsụ ya maka na mmụọ na-anụ asụsụ ya mmụọ ahụ asụsụ ya ka ha kwesịrị ịnụ ị na-aghọta. Ihe na-atọ nji wee sị na ọ dị mkpa ka gwa onye Igbo were asụ Igbo na-aga ọfọ maka na-ekpe ekpere bụ nke izizi bụ chi na-akpọku bụ chi Igbo bụ onye Igbo ka ọ bụ. Onye mere ji akpọ ya chi ukwu. Agwara m na ihe onyonyo mere Igbo sị na a name ndị oyibo sị na name is identification of a person. A name is clear identification of something. So aha na-akọwa onye mmadụ na-akọwa onye ebe a si na-akọwa ihe onye ahụ. So ngwa ịkpọ chi ukwu ma ọkwa Chineke gosi na chi na-akpọ onye Igbo ka ọ bụ. So ba orugo ịsụrụ oyibo ị na-aghọta. Otu ọnụ na-aga ọfọ ma ọkwa na-ekpe ekpere anụmasụrụ oyibo nso ogoro oyibo m rugoro ebe anụ m ga-akpọchi ukwu kama m ga-akpọ ya God mkpọ ya chi ukwu maka na ọ dị mkpa rie nne. So ime ji eso na ọ dị enwe ụzọ na-atọ ahụ na chi na-akpọ ọwụ chi ukwu ị na-akpọ bụ onye Igbo ka ọ bụ. So o kwesịrị ka ị sịrọ ya Igbo ọzọ bụ chigụ bụ onye Igbo ka ọ bụ. Enweghị dịka dị iche na chi ukwu na chi ndị Igbo enweghị dịka dị iche na chi ukwu na chigụ. Chi ukwu bụ chi kasị chi niile. Chi ukwu bụ onye rụọrọ gị ụwa your reincarnator n'oyibo ọ ya bụ chigụ a. Ọzọ bụ na ngwa na onwe gị na ihe atọ dị mkpa bụkwa na asụsụ gị bụ akara ị ga-eji mee ihe mmụọ akara nzuzo dị ara ngwa na chi gị. So o kwesịrị ka ị sụwa oyibo ya n'oyibo a na-akpọ ya spiritual password. Spiritual password a na bụ ile anya na password na-abụ ihe nna ngwa maara ọ bụ ngwa ka ọ dị ara mgbe ọ chọrọ ime ya ga-epịa ya ebe ahụ emepe. So otu a ka ọ dị n'ebe asụsụ nọ. O kwesịrị onye ọbụla onye Igbo
ị na-ekpe ekpere ma ọ na-agọfọ gị were asụsụ Igbo maka na chi na-akpọ oke izi ahụ na Igbo ka ọ bụ den chi onye lụọrọ gị ụwa otu Igbo onye Igbo na-emegbe onye Hausa ga-alụrụ gị ụwa otu Igbo onye Igbo memgbe onye Yoruba ga-alụrụ gị ụwa otu Igbo onye Igbo memgbe onye ọcha ga-alụrụ gị ụwa so ihe o ji dị mkpa na chi ga-alụrụ gị ụwa bụ onye Igbo ka ọ bụ ọzọkwa chi ga na ya ga-emekọ ya na Chukwu mekọ chi ga-emekọzie wutigo onwe gị gara gị ọfụma mana ndị ụka bịa aghasị ihe niile na-akọwazi ihe dị iche iche so na-enwe ihe dị ka mmadụ lụrụ ụwa na-akọ ihe dị iche iche so mana ọ dị mkpa ebe kachasị ihe mere o ji kachasị mkpa bụ na chi lụrụ gị ụwa ihe ndị oyibo kpọrọ ya guardian angel datụ mmụọ a na-agwa gị okwu ihe ọ na-arịchọ ime ihe na-adịghị mma ma ọkwara ihe ikechi ime gị chi isi ụzọ dị njọ mmụọ a ga-agwa gị so ihe ị chọrọ ime ọ dịghị mma emekwana ya ọ ya uchi gị ahụ andị ga-eti ihe ọ ga-agwa ihe ọ na-asụrụ gị Igbo ị na-aghọta so ọ dị mkpa gwa na ọnwụ na-agwa ya okwu na-agọrọ ya ọfụma makwa na-ekpere ekpere ma ọkwa na-arịọ ya ihe ma ọ na-agwa ya okwu iwere asụsụ Igbo na asụsụ Igbo dị mkpa ị na-aghọta ọkwa ndị ụka na civilization na gwotigwo buteziri onye Igbo anaghị asụ Igbo onye Igbo amaghị onye Igbo bi ikpe ekpere ya sụrụ Igbo enweghị asụsụ ị ga-eji mee ihe mmụọ ga-akarị asụsụ ya ka ndị ogbe ji kpọọ dialect your mother tongue your mother spiritual and physical level asụ a ka ha ghọtara ị na-aghọta so ọzọkwa ahụ so ofu ihe ndị mere ndị ọcha ji bi ebe a ghọrịa agụ gwazie ego na ọwa asụ ha ka ị ga na-asụ nke bụ na nwata onye Igbo nọ na nke emere anyị mgbe anyị na-aga akwụkwọ abịa so no vernacular in this class ụlọ akwụkwọ dị na obodo m ụlọ akwụkwọ dị n'ogbe m asụ m na nsụ Igbo apịa m ihe onye si Igbo ede aha ya ihe mere ndị ọcha wetara ihe na ihe mere ji weta ka anyị pụọ n'asụsụ anyị kpamkpam maka na ị pụọ n'asụsụ onye ndị ọ na-asụ ha furu ndị ahụ efuo na ị na-aghọta so asụsụ dị mkpa rinne ofu ihe ka ha mekwere na religion ha wetara anyị ebe a ile anyị ga-ahụ ndị Katọlik ụlọ ụka dị n'ala Igbo ndị Igbo ihe na-aka ụka ebe ahụ onye Igbo fada ọbụ idomas ọsụọ Latin Riscos morubara sere lo sorubara orosle amen ndị gbara na-akụghiri ngwa na onwe gị na-asụ asụsụ ma ihe onye a na-akọ ihe ju eme ya ka a napụ ikikere maka na ha mana your language is your spiritual password to the spirit that concern you. Your language is a spiritual password to mmụọ ndị na-eme na mmụọ ndị mmadụ nọ so ọ asụsụ ka ị ga-eji kpọọ ha nọ mee ihe ike ihe mezi na onye Igbo ndị Igbo adịghị ike bụ na ha anaghị eme ihe ha kwesịrị ime ha na-emezi ihe asị ndị ọzọ meme otu aka ọ dịkwa na nke ndị Pentikọstal mmadụ gaa chọọchị mmadụ gaa ụka ndị pastọ onye Igbo ndị bịara chọọchị onye Igbo ha ba speaking in tongue last lahende la sokoto resere rarababa ihe ahụ ndị ọcha jọs koodu onye niile a ịgụọ Bible of Mega na Old Testament emeghe dịka speaking in tongue ọ na New Testament ka ha bịa koodu chaa ihe niile a wee bumata ofu ihe aka emekwere ndị na-akpụ isi ala ị ga-ahụ onye ugwu ga-anọ na ahụhụ na-ata ịmụ otu dị Arabic ma onye Yoruba bụ Muslim na amụ Arabic onye Hausa bụ Muslim na amụ Arabic ha na-ekpe ekpere Arabic even self onye Hausa ndị Hausa ihu na-akpọ Allah akwụkwọ ha Hausa anabigo m ugwu Hausa for many years ihe ndị Hausa na-akpọ chi Chukwu na-asụ ha bụ Ubangidi ihe ọpụta n'oyibo bụ greatest father ịtụgharị na azụ ọ bụrụ nnakasị nna niile Ubangidi ya bụ nnakasị nna niile nnakasị onye niile mana ha na-asụ Allah ha sị na Allah onye mere gị na onye Hausa na-ekwe bụ ya sụga Allah ya sụgodo Hausa ya tinye Allah onye nwana Muslim ihe ahụ ihe ndị Arab na-akpọ chi ha otu aka dịkwa na aha Jizọs ọnụ na-akpọ aha Jizọs ọ ya mekwara aha Chineke ji wee fuo n'ụlọ ụka mana m na-achọ n'ogo mmekọ ụnụ mara ndị Igbo were asụ wee febe Chukwu were asụ wee kpewere Chukwu maka chi na-ekpere bụ mmụọ ka ọ bụ Chukwu chi na-ekpere bụ mmụọ ka ọ bụ onye lụrụ ụwa mmụọ ka ọ ha bụ Trinity a ndị ọcha bịa ihe aghọrọ na bụ Chukwu chi ọlụ ụwa na ngụwa Chukwu chi ọlụ ụwa na ngụwa ọ ya kwa Trinity a ndị ọcha ji wee bịa ihe aghọrọ ọnụ kọwazie ihe ọzọ
ngwa na nwe mmekọ ọgwụ gị na Chukwu gị na chi ga-emekọ chi ga-emekọ ọgwụ Chukwu ọ dịra gị mma kpatara na ekpere ọbụla ị na-ekpe na ihe ọbụla ị na-eme ọfọwụ na-agụ chi ga-ebu ụzọ nnamata ya nnamatazie ya ọ gabazie ebe a chi na Chukwu na ọ dị ka anyanwụ na ọnwa dịka esi kụziri anyị anyanwụ ya na-enye ọnwa ikikere o ji acha anyanwụ chaa ọnwa nweta ike chaa ị na-aghọta so chi ga na o kwesịrị ka ị gbaa ya nso mara onye chi gị mara onye lụrụ gị ụwa mara ihe ị kwesịrị ime ọ dịrị gị na mma ihe mere ụfọdụ n'ime ndị atọ ahụ were na-eghe eghe bụ na onye ọ na-agbakọtara chi gị azụ ndị ụka bịara kụziere na anaghị ala ụwa baịbụl na-akọkwana na ala ụwa ndị ụka na-aka na ihe ji ekọ ihe dị otu ahụ ka ngwa na onwe pụọ na mmụọ ka ịdabụihe chakoo ihe ji egwu agha na anaghị ala ụwa ndị ụka ji ndị ọcha ji were ụka sịgụ na anaghị ala ụwa bụ na ịchọpụta na ala ụwa ịdịrị ike na mmụọ maka na onye ọlụ ụwa ha ahụ ya bụ chi gị ọ ya ihe a na-asị na chi onye a nọ nso onye a nwere lọk na chi ya nọ ya nso ị na-aghọta baịbụl kọwara na a na-alụ ụwa oge onye nzọpụta na-agbasa ozi ọma na-ajị ya sị ya na akwụkwọ na ndị Azaya bụ na-agbasa ya tupu ugwu onye nzọpụta abịa na Elisha ga-abịa ya sọ na Elisha abịa gwasara na onye nwe Elisha ya sị na ọja dị baptizim oge Elisha jiri bụrụ ụmụazị ọnụ anụ ọhịa chiri mọ ya tawuo ha Chukwu gwa ya na n'ụwa ọzọ ga-abịa na a ga-eji mma bupụ ya isi ofu ihe mma ka eji ebupụkwe John the Baptist n'isi oge a na-achịkwasị oge ndị onye nzọpụta na-ajụ ndị na-esosi onye ka ndị gba nche na mbụ ha sị ụfọdụ sị na ịbụ onye ndị amụma Elisha prọfet makwa ndị amụma ochie lọghachiri ụwa ọzọ tupu ha ya jụwazi onye ku nche na mbụ tupu ndị ụka bịa ndị ọcha dịgarịbachie ihe mba ha ekwekọrọ mara nke bụ eziokwu ihe jide ekwu ihe abụbụ onye Igbo chọọ ịdị ike na mmụọ ị na-agọ mmụọ ị na-agwa ahụ ndị mmụọ ị na-agọ na mmụọ ị na-akpọ na chi na-akpọ ọhụ ndị Igbo ka ha bụ ihe a kwesịrị ịnụ ọ maka na asụsụ speaking in tongue na-eme na unu ji enwe dị ike na mmụọ ị na-aghọta after so familiar spirit ndị Igbo familiar spirit familiar meaning ihe mmụọ mgbagho mmụọ si na okirikiri gị mmụọ si na mbara gị mmụọ ịma ọmara gị kama na ịbịaji na-eghighe ha na-enyezi gị nsogbu ịkpọchie ha ajọ mmụọ na-apa ndụ ha na-aka asa ha ekwe m ya ọzọ a na-ekere mmụọ agbụ ngwa ahụ mmadụ enweghị ikere mmụọ agbụ ị ga-emewu ya mmụọ ka mmadụ ndị Igbo na-aza ya mmụọ ka so mmụọ ka mmadụ mgbe sụkwabụrụ pastọ onye sụkwabụrụ ị ga-ekele mmụọ agbụ ya mere onye Igbo were asụ gọọ ọfọ were asụ Igbo wee kpewe ekpere so asụ Igbo na onwe na ka ọ dịrị gị na mma mụta nwebụ ya aha Igbo aha Igbo nwere ihe ọ pụtara ihe mere ọnụnwa ji agbara ihe omume ọnụnwa ndị Igbo ji agbara asụ Igbo ọsọ wụ na ama ihe Igbo pụtara ndị Igbo onye Igbo ihe ọ pụtara ndị gboo ancient people ndị buru ụzọ nọ n'ụwa ndị gboo onye gboo ihe ọ pụtara gboo ancient something ndị ọcha ama mana ụbọchị nta ka anyị chọrọ na were nsi ya dị ọ na-egbo nwe mmadụ mgbe ọsọ ka akpa nọ daalụ ndo dịrị ụnụ